nwunye gị dị ime and na o nwere nwa ya amụ na nwa ọ ga-amụ ga-adị nnekwu. Yes, ka ofu ma ọ kwado n'igbo onye na-ejebe dịka prophetic mission ezie gị ozi gwa gị na nwa ịdị ime ga-abụ onye ga-adị oturu odi, onye ga-adị nnekwu, dị adị great. Enwere ike izigwa ya n'ụdị a. Then ọgwa na amụpụta nwatakịrị amụpụta, ọ bụrụ na ewe palmistry ma ọ bụ na igwe onye ma agụ akara aka ka efere ihe ala anyị na-adị n'aka mmadụ, ọ bụrụ joke. Nke onye ọbụla dị very unique na nke ibia. Aka nri na aka ekpe enwere sign na-adị n'aka mmadụ. Ịfụ star sign n'aka, enwe ndị ga-afụ aka ha efu like 2 star sign, nwe ndị ga-afụ 3, nwe ndị ga-afụ 1. Aka nri na aka ekpe. Ama na ebere palmistry ma ọ bụ edoro gifted n'ihe gbasara ịgụ akara aka, mana ana m achọ ịgwa gị na nwatakịrị a dị nnekwu bido na sign a dị n'aka, ị ga-eji eme onye ga-adị oturu odi, onye ga-adị great. Ya physical sign. So ọ bụrụ na ị na-ege ntị na-anụ olu m kịta, ị na-anya n'aka gị, ọ bụrụ na ị fụrụ stars n'aka gị, star signs n'aka gị, yes, aka nri na aka ekpe, ụfọdụ nwere ike inwe multiple n'aka nke ma ọ bụ n'aka nke ọkwa sign na ị ga-adị nnekwu. And ị nwere ike ịfụta na ị na-adị attracted to birds, na birds na-anọkọta na-abịa na your house, your environment, ebe ọ bụla ị nọ. They always visiting, come and sing and whatever. Ọkwa sign gosiri na ị ga-adị nnekwu. Then nke ọzọ, science ọ ga-abụ ị na-afụ from nwatakịrị na-etolite to adulthood. Ị ga-achọpụta na ị ga-abụ onye na-abụ ịgba mmadụ aka ahịa, onye anwa na-etestify na ịgbara ya aka ahịa. N'ụbọchị ịgbara ya aka ahịa, ọsọ obodo na ụbọchị ịgbara ya aka ahịa na-elegidere ahịa that day. Ma ọ bụ erota m mgbe na was going up, I believe na face me and face you then mgbe anwa anyị bi ebe anwa, o nwere ndị Eziagụ anyị na ha bi. Ịma those days ụmụ nwaanyị Eziagụ na-elekarị abacha, so ụmụ agbọghọbịa na-abụ, so ihe ha na-eme ewepụta onwe nke mgbe abụrụ mgbe m na-akwado aka njebe akwụkwọ. Then ihe onye anyị asị m bịa bụ ya ahịa, mgbe ụfọdụ asị ha ka onye abụrụ onye a ka mbụ onye a ajụ n'ọmụnwa ya ebe onye a si ya ahịa ọma, bụkwa onye a si ya ahịa ọma. They always testify na ha dịrị ahịa ọfụma. Etu a ka ọ dịkwu n'ime ahịa ebe m nwere ike ịbata bịa gbaa mma na aka ha ọsị na mgbari aka ha na-elere ahịa ọfụma. Ịghọtara ya? Ya bụ anda sign. Anda sign ọzọ ị ga-enweta bụ na ị ga-afụ na ị ga-abụ onye na-abụ ịlọ nlọ ome. Ịghọtara ya? Ịlọ nlọ, ị nwere ike lọchaa nla anwa mee ụbọchị anwa nlọ a ga-eme, a ga-abịakwa gwa gị sị gị na nlọ ahụ ị lọrụ mgbe gara aga n'ọta ka o mezu. And again kwa ị notice kwa na ọ bụrụ na ndị mmadụ mejọọ gị, o wute gị ibe akwa maka ya, na emesịa na ha na-echigata bịa ya biko. Ihe na-akpọchighị onye ahụ azụ nwere ike marọ, mana onye ahụ eribere regret. Ụfọdụ ga-etesify ba na ya mechara ihe na ya arahụrụla, na ya dị stop, ma ọ bụ na ya bịazi na-enwezi funny feeling or some certain things ga compel ya ịbịa ya biko. Ịghọtara ya? Then sign a na-emekwa o gosiri na enwere calling. Nke ọzọkwa bụ na ihe ọzọ ị ga-aghọtakwa bụ ọ bụrụ na anyị na-abụ onye na-abụkwa ịlọ nlọ, weda ma ọ bụ nlọ ọma ma ọ bụ nlọ ọjọọ, ome ogo early sign. O nwekwara ndị nwere ike ịsị gị na ha na-alọ nlọ na onye ọbụla ha na ha mekọrọ ihe. Onwe onye nke mma ọ sị m na sinsi ya maara ihe na onye ọbụla ya na-emekọrọ ihe na-abụ ọgaranya. Ịghọtara ya? Ọgwụ sign gosiri ebe onye si bịa. Ọ bara uru ka mmechukwu kọwara gị the links ndị mmadụ nwere from 4 cardinal points. Yes. So ọ bụrụ na ụdị ihe dị etu a na-eme gị, nke a ụmụ sayensị ga na-eme gị bido na childhood and ịlọ nlọ iyi elota nla ahụ ịlọ, and ọ ga-eme ihe a bụ early childhood sign ị ga na-enweta. Then mara ịgbagotabazie of age, ọ nwere oge ị ga-eru ụmụ mmụọ efiluo na ịgbagotago of age niile dịzi ị na-eri solid food. O nwere ihe a na-atụsi gị anya n'aka, and o nwere ụfọdụ ụmụazị nwere ike ịpụta asị na ọwa ọgba nje maka na o nwere ike ọnọgide etu a ọ na-aba into trance na onwe ya.
o nwere ndị nwere mana o nwere ndị nwere gift onwe ha na-akpọ clairvoyant and clairvoyance. O nwere ndị nwere onyinye efu afụ nwere ndị nwere ike ịnụ anụ. Yes, o nwere ike ọnọgide etu a ọnụ ka okukpọrọ ya ọnụ ka a kpọrọ afịa onegharị anya onwere onye ọma ma ọ bụ onye nọ na the place sef. O nwere ike ọ bụrụ a lonely house ọnụ na onu kpọrọ ya onecha anya nwere onye ọfụ. Ụdị onu a na-akpọ Samuel. Idota story of Samuel mgbe ọ na-agba ọ na-enye mentorship n'aka onye a na-akpọ Eli, nnukwu onye nchụaja ka a zụọ ya maka ịgba ụkọ ijere Chukwu ozi. Samuel na onye nchụaja so ha na-anọ n'ime dị ebe ha nọ na ebe nchụaja. Samuel na-agba ọnọgide ọnụ Samuel. At first o jekwu Eli onye high priest si ya nna m ukwu ịkpọrọ m. Eli wee si ya n'ihe akpọrọ ọkụ ya ọ pụwakwa ọ nọkwa obere oge o jewekwa again nụkwa ka a nụkwala Eli Samuel mgbe ọ nụkwa Samuel anwa o wee jekwazie again a wee jụzie nna ya okwu si ya nna m ukwu ịkpọrọ m for the second time. Nna ya okwu wee si ya mba na ya akpọrọ ya. Mgbe ọ na-achọzi ka ọ pụ nna ya ukwu o metụ ya n'obi na nwatakịrị a nwere ike ọ bụrụ na mmụọ na-akpọ ya okwu. Ime ihe o mere o wee sị ya Samuel ọzịa o wee sị ya Samuel ọ bụrụ na onu a na-akpọ gị kpọọ gị ọzọ na ihe ị ga-ekwu gị kwuo kwube na nwa odibo gị na-eke ntị. O nwere ihe ịghọtara ihe ọ pụtara bụ na o nwere ihe mmụọ na-atụ anya n'aka gị ka ị mee na ọ bụrụ na mmụọ kpọọ anaghị oku. So mmụọ kpọọ gị oku nwere ihe mmụọ na-atụ anya n'aka gị ka ị mee. Ọ bụrụ na ana na ime ihe debe onwe gị na state of grace mmụọ enwe ike zie gị ozi. So mmụọ na mmụọ obodo akpọghị oke na-anụ n'ịnọkọta n'ịnụ voice akpọọ gị afa mana ọ kpọọ gị afa nwere onye na-afụ ọkụ eli sign. O nwere nwatakịrị ya abụ ịnọgido ọ na-enwe visitation of ụmụ mmụọ enwere ike ọnọgide ọsịghị mọmị ọsịghị dadị na o nwere onye na-abịakwute ya. Ejụrụ ya kedu ka onye a si abịakwute ọsịghị na onye nwaanyị a na-abịakwute na ọbịawo yiri white ma ọ ọsịghị na nwoke a na-abịakwute na ọbịawo yiri white ma ọ dresị ya dịka onye chief ma ọ bụ onye ichie nọ na-ara abịakwutebe ya then ma ọ bụ na ọ bịakwute ya etu a ma ọ bụ na onye nke a na-agba afọ mago na-edescribe the personality na-abịakwute ya. And the one thing bụ na ọ bịakwute ya na ya ada atụzi ụjọ na ọ na-awabịa ọsọ ya atụ n'ụjọ yari ya na-akpa nkata ọ na-agwa ewo n'otu. So ọ bụrụ na ị mụtara ụdị nwatakịrị na-eme etu a ma ọ bụ ifu ịnọta ise nọ na nwatakịrị a nọrọ quiet ifu na onwelu mmụọ ya na ya na-akpa ma ọ bụ na o nwere onye ya na ya na-akpa. Ịghọtara ya? So o nwere ndị nwere gift ya ha nọ na quiet environment mmụọ nyara ha na-akpa bịakwute ha na-akpa nkata ahụ o mee ka mmadụ si chie ịbata mmụọ a apụọ. Ihe ahụ eme mmadụ chọrọ na ịbata mmụọ agwụ ya na ya apụbago na ya na ọ pụọ ọ pụwa na mmadụ abịakụ akara ọnụ maka na mmụọ afụgo na mmadụ na-achọ ịbịa. Ịghọtara ya? So ụfọdụ and some certain things dị similar to this ihe a nkọwara kịta ọ na-eme some certain children ma ọ bụ nwa gị. Ụfọdụ ndị mmadụ instead of pay attention to nwa mmadụ na nwa ahụ a unique child then he need oge counseling. Ị ga-achọta onye nwere experience mana maka ihe na ụka riri ndị be anyị rie anyị front and back. Ụfọdụ parents na ha notice ụdị ihe a n'ebe nwa ha nọ ime ife ha ga-eme ha eburu nwa agbanyewe na nke pastọ. Mgbe ije na nke pastọ e wee na nwa n'iyi because pastọ ije na nke adịrị experience ihe gbasara ịma ihe gbasara spirituality. So ihe ọ ga-eme ọ bịa ebe o mewe I cast, I ban, I reject. Ihe ọ ga-achọ ọ bụ ka o tinye ilo na asị n'etiti nwa anwa na mmụọ na-eme gịnị na-agwụ ya okwu. Mana ọ bụrụ the right thing to do. The right thing to do that time ọ bụ one ị jụọ ya kere ihe ụmụ mmụọ a na-agwa gị site n'ihe ọ na-agwụ ya ka ị ga-eji wee ma na mmụọ abụ use ya discerning spirit ka ị wee malụ na nwa mmụọ na-agwa ya okwu ọ mmụọ ezigbo mmụọ ka ọ ajọ mmụọ. Na ọ bụ na ihe mmụọ a na-agwụ ya bụ something for good ma ọ na-abịa ekipie company na-eme ihe ọchị
then you don't need to worry yourself. Then all experienced person ga-guide na-eme counseling na-agọzi nwatakịrị a chi nwatakịrị eruo of age ọmadụ ka esi welcome ụmụ mmụọ ịma na gị nwa na-ege m ntị nwere ike akpọrọ gị ọrụ mana ụmụ mmụọ has been calling you ka enye gị message mana your attitude na scare her away. Your attitude na-eme ha chọcha ịgwa gị okwu attitude ị na-egosi ma etu isi agbakasị ahụ ma etu isi na-egosi need happy ịghọtara ya maka na onye afụrụ gwa ome ọfụma afụkwa ọzọ agwụ ya. So nke mbụgodo ị ga-amagodo ka esi eme ha welcome by speech by your attitude. Ọnya ka anyị kọrọ akụkọ gbasara Samuel nọ na-agba akwa Samuel ọ mara ihe ọ ya asa ifu n'ebe mentorship ji wee dị mkpa. Ọ bụrụ na ị nwere ụdị nwatakịrị dị etu a bido n'oke oge hanye ya n'aka onye ma how to groom such ndị mmadụ nwere ụdị gift dị etu a step by step. Onye abatara ụfọdụ ndị mmadụ adịghị amata what to do. Ihe ọ ga-eme mgbe ahụ ọ na-akpọ nwatakịrị a n'ebe ebe na-eje mountain na-agba ya na-eje ebe a na-eme kabashi a na-eme abido sheka a na-eme odos ihe niile a na-eme ihe ndị a na-eme is not even helping that nwatakịrị. Now ị nwere ike ị na-achọ ka itinye iro na asịrị etinye na ndị kpọrọ ya ọrụ. Ọ bụrụ na ị napụ nwatakịrị a ihe ojiji ebube onye emezikwa ụwa ya. Ụfọdụ n'ime ụlọ ụtọ ụlọ aghọtara nwere ike ịmụta dada instead of ịhapụ ya yatago na monitor nya nwatakịrị ahụ na-emede saraka from time to time bụ the normal thing. Then gị nwa na onwe gị na-eche ihe ndị mmadụ na-ekwu ka ọ bụ na nwa gị bụ dada because na ịdọrọ pride ịghọtara dị ihe na-eme. Therefore ije chọọ ofu ofeke in the name of no pastor ma ọ bụ claim whatever ọ chọrọ iklem nọ ihe ọwụ ọ bịa na-ebikasị nwatakịrị aka na-etekasị ya useless oil o megide data na-eto a ka ọ gbachuo nwatakịrị na nwatakịrị ọ emezikwa ụwa ya. So ndị kpọrọ ya ọrụ from birth. Ọdọgụ nwa aghọtara na o nwere mystery dị behind na nwatakịrị a na-abụ iko mbuchi ya isi within shortest time. Ifụkwa na ọtọ ịkọrọ o gosiri ọnụ nwere something that is going on. O nwere unseen force na-eweave that inwe ire afụ anya. So some certain things abụrụ ihe ị ga-eme n'ike aka gị. Enwere some certain ihe ị needed wu i maintain cordial relationship between nwatakịrị a na ụmụ mmụọ nyere ya so. Therefore ka o wee dị great achọrọ ka ọ dị maka na nwatakịrị a nwere ike onwe special calling na-enyere ya and all forces ya ga-enyere ya aka ka ọ dị nnekwu maka na ọ na-amara ụfọdụ n'ime nwere ike a na-asị ya n'ọgba nje na etu esi etriti nwatakịrị a na-etriti shabili ụfọdụ akpọrọ ya jee n'ofu na ebere je dọmpụọ ya ma ọ bụ ofu ya na-emekasị ofu ihe emegide nwatakịrị a ị na-eme ka nwatakịrị a na-ehi ifu ị na-emebiri nwatakịrị a ihe nwere inwe na idea. Ụfọdụ nwere ike ọ bụrụ na nwata nwaanyị emekọta etu a give way out marriage ime ya etu anwa na ụdị na ide aghọtazi ihe ọ na-eme ma ọ bụ na nka imegide etu ịma na nwatakịrị a na-echọrọ ịnụ ya n'iyi because definitely that marriage anyị pushuru into ọ ga-echi na ya pụta iwe oke ihe esi mee ya ọmụọ ofu nwa ịbụ datin ga-aghasa maka na ọ nwere ike ọ bụrụ ebe ihe na-akwachi ya bụrụ ebe o kwesịrị ịnọ. And even if na not go right for marriage enwere ike particular person ya n'uwu ya ọ bụrụ onye ọbụla nwere ike nwatakịrị nwaanyị a bụ nnukwu nwaanyị ka ọ bụ nnukwu nwaanyị ofụka ya anụ ya. Yes ofụka ya anụ ya maka na ofụka ya enwe ike ịkọntrolu kaptịn na-abụ ada n'ofu ụgbọ meaning na ọ bụrụ na nwaanyị dị higher nwoke na-arụ ya bụrụ ofeke dị lower the family cannot stand. Mana ọ bụrụ na nwaanyị dị nnekwu enyi dịkwa nwoke dịkwa nnekwu yes ka forces wee nwee ike submit under the leadership of the man as the head of the family if na-enwe harmony. So some of those things a na-enwe ọbụ na hazard of man ịghọtara how things work. So ọ bụrụ na iwu onye na-enwe this calling ka m gwa gị sayensị ndị a ka m gwa gị ihe ga-eme gị ma ọ bụrụ ihe ị ga na-experience in life ma ọ bụrụ na ịjụ na ime eje n'ihu ọlụ gị. O mebigoro ọtụtụ ndị mmadụ ọtụtụ ihe ma nwoke ma nwaanyị. Ọ bụrụ na a kpọrọ gị ọrụ ị chọpụtara ya n'oge de na-eje nọrụ n'ebe chi gị na ezumezu gị achọrọ ka ị nọrọ ị na-aghasara onwe gị ihe. I remember those time about let's say about 20 years ago. About 20 years ago, one of my junior sister bidoro ihe gbasara kọla mgbe ọ ka na blọk ozere
Yes. Work and not progress because money I be too close. N'ime na out till we na secondary school or where college of education then. But no nwere mgbe ihe gbasara call abịa na edistop ya mgbe ahụ my intention bụ ka o jee mee BEd. Now, although na college of education I could finish it. That is ebe a ka ọ kwụsịrị. So NCE then. So mana ihe mere n'obu na o nwere ebe one Esia onye Yoruba ka ọ bụ n'Ọnịcha. Money ya wee je. For the first time m na-eje some of even those years. So I do obido videos chayos were turn towards me. See maybe you need well call. Now although at the appointed time that I will know. So I'm that now and where I got mangoes and the yard. What do you hear? Come back we are not charismatic. So no so what I believe from Ijalo room yes here. Eze-Ana charismatic in Baba and Bawa. Here Basalo more if a chuku na tomato from childhood. So Mawa and on that group. Now not for the Bible side, on a group now market every Friday I GM fasting. On by the administration na our parish then. So I know here what he hear from morning till they measure the administration that evening. Maybe an antazi 18 cabin back here. So I found out myself there. But I'm more for future. And the future is now. So now we had a notice in my life. You want about spirituality, I pay attention to it. You want about spirituality, I pay attention to it. Because I want to go spalagi. Society in Norunuka, a Catholic church. I was once a member, and I'm only heading out here called up. Agent Brocos agency of man. From Brocos to Region of Mary. From Region of Mary. On one of multiple societies at the same time. My name is going to go on the other Menke. And on the Region of Mary. And on the St. Antonio of Padua. Yes. And on the Purgatorial Society. And I go on the Region of Mary. Go Brocos and on the Blue Army. And on the Confraternity of the Most Holy Rosary. Then, now no na Marian Choir from Marian Choir. Then, Bible Society and the Charismatic. Before I eventually joined Marian Movement of Priests (MMP). You haven't can no last before I left Catholic. So here na check wala giona. No nanka. I have this quest to know more. And within this opportunity, Eze-Ana gwagi here. And I'll help about spiritual book. And well, volumes. About my bookshelf that time, Life of the Saints. Many saints, is it St. Thomas Aquinas, Maria Gorati, St. Teresa of Avila, Padre Pio, many. I have all the books, spiritual books. Call one of my friends, and I feel like good expensive I buy. So from there, one of my friends, in the seminary, and then some of our gospel and the councils of the church, and the here you were around those councils, and here you were compose those councils and rest of them. And the neighbor were bar to Vatican I, Vatican II, canon law, catechism of the Catholic Church, and so many. So more interest to read more. From there, and by the other spiritual books, when I left Catholic, I still keep my heart keep searching. In my name is Catholic, in Pentecostal. When I was in Oka. Yes, everyone Angelo. No one actually Nemo as a prayer warrior. So from there, I'm still even capital. Where was here, I go so many spiritual books. I go to Zoroaster, I go to Lion of Africa, I go to Buddha, I go to Mohammed, I go to the Heaven Opens, I go to the Light of the Truth, I go so many. Possibly about the too many. So once and now, I want to know more, I want to know more. Till eventually Pan African spirituality. The year 2016. Then we do go about holy incoming. Over those things. From there, it was like opening my eyes till they finally the bandage fall. So you notice now, upon our body, you can zeal for spiritual related stuff. Either sometimes,
na quiet environment for meditation. Ọ ga na-abịa ga amụ ihe ga na-enu gị ga na-eme mgbe ụfọdụ ịfụrụ n'ọrụ onwe gị. Ị ga-abụ somebody ga na-enjoy your own company. Ị ga na-enjoy your own company. Sometimes iwezugo oge ahụ ị na-ewezugo onwe gị ka o ji akwụnye onwe gị n'ọkụ. Oge ahụ iwezuga ha n'onwe gị ụmụ mmụọ a na-abịa abịa gwa okwu abịa. Nwere ike bido kọwara gị ofu akụkọ ma ọ gwaghị nke a ma ọ gwaghị nke a sị gị mee nke ịta mee nke etu a. Ọ mgbe ị nọ quiet. Maka ọ mgbe ị nọ quiet ka mmadụ ji afụ ihe dị ebube. Echefuna ka nkọrọ gị akụkọ gbasara transfiguration. Transfiguration asị na Peter, James and John na Jizọs kpọrọ ha wee gaa n'elu ugwu. N'ebe a ka ha nọ wee fụ ihe omi wee fụ mgbe ha nwere transfiguration wee fụje na ọ bụrụ ọsọ ha na nna ha ukwu Rabai nọ na ha fụgụziri atụtụ Moses and onye nke ọzọ ha adị ịtọ. So ihe na-achịkọwara gị bụ n'oge meditation n'oge iji akwụnye onwe gị n'ọkụ bụ oge ị nwere ike iji wee fụ ihe dị ebube. Silent moment, very important. So ọ bụrụ na ị na-afụ ihe ndị a na-adị enjoy silent moment and na-adị enjoy ihe gbasara ụka isi n'ebe a ma ihe gbasara spirituality banyere ebe a ị mara ihe na-ebunye gị bụ na your soul is still longing and searching for where you belong. So etu a ka ọ dị etu a ka o si megide ma nwere nke spiritual book ngwụcha one day. Yes, made the spiritual exercise because made the spiritual exercise that follows it. Then after I just said that thing, that is the last time my mother was like telling me that look, this is not where I belong to, and I stopped. So all those things is what you will be longing to know more, to search for more. On a mega tour, a man of book. Then he needed mentorship and guidance. Till morning when I found my path, I began to do research. Now have some mentor. They began to mentor me. Eventually, Mbatasi Ordinana decide they are able call Ordinana evangelist. Then I got through mentorship. Father, as we speak, then I got through mentorship of 3 different people. Here, they will lead me to this person. After the person must have put me through in one way or the other, more has come, we are done with this person. He actually came move to the next person. The dark is Megido to Ghana through Mareto. Yes, I want to Ghana and have fun even now low key, but I didn't pick interest in low key because it's not my stuff. I learned the other side, good thing from them, and leave the other side that mature. You know, and because my soul is not yearning for such. So you can see we do well now. So get one on wege apollo. Bear it in mind. For you to be successful in all apology, you must be mentor. Apollo the mother all who did the teacher. Do you know even that not mechanic? Oyenka. No so. A man not calling. A man even able a leader who call it. A man able a successful pharmacist when who call it. A man able a medical doctor. Naturally you are called one for healing and you study medicine. You got a doctor with swag. Magana calling in where they calling. So you're not calling with so many things. Even in where they calling, you need the mentorship. Even if you were calling, you need the mentorship. And the only mentor of my he become professional. It means he's here with your calling. It did great. It means he's here with your calling. It did great. Manobro that you were calling out of your own ignorance. It's all okay mentor. It's all okay mentor. It might be great because it's the only professional that make money. Let me tell you, whatever professional you are, West part in what you are doing it well. You got the you got the fame, you get where go, you got put in here. All gift come. You want a mother, Emotas ye how we need the remota for your mentor. I will get and your forces are this year he will kid you where call gag. You want a mother in a jam or child all like a mother call or gom or like. Yes.
abụrụ ka m wee brag ya mana mmadụ ịta anwa m ji egbe ọsọ agwụ na aka ha today I can go achieve great things. But I humbled myself to learn those things from them. The man that we have name. Upon you won your work on you a business person. Kabaru ne chukwa wuge makana agwa the very good spirit not behind their gifts. Ebanankete. Yes. So ne chukwa wugo genyere ga aka but the humble enough to be mentored. Agwara m unu ka ọrụ na ihe mere mgbe m na Abuja. Oge na Abuja n'ime na nna Abuja anwa olu mbosi my injector na-enwe obere problem nje na spare part ebe a na-akpọ Zuba wee jụọ ndị na-ele Japanese that time wee jụọ ha bigokoro a good mechanic na-alụ injector. I went to 2 different lines. Onye ọbụla na-mention one particular guy a na-akpọ Odion is from Edo. Mpatana drive my car into the place workshop ya with a computer after come scan or some ya magine moto mgwa m ego na mmakwu nsi okay I agreed or sign on one of his boys to come and attend to me ọrụcha moto all perfect iji ebe ahụ moto a na-ekwo even 2 plot abroad moto na-abịa na nke nwa ọrịa asị m na nwere everyday ọgị ya na-eji more than 200,000 na ya ịghọtara ihe nna gwa gị ha ihe nna achịkọwalụ gị ịwụ maka na n'ọrụ nwere the gift anwa merụ ihe dị na ya. So ihe nna achịkọwa bụ na ọ bụrụ na ị nwere calling pay attention to ihe gbasara calling gị onwekwa onye nwere ajụjụ ejụọ. Okay sir, Nneoma Okoro from Facebook say ka njụọ gị kedu ka mmadụ ga-esi mana akpọrọ ya oku? How can one dictate that he or she is a called one? Okay, dịka nsi wee kwuru before ọ bụrụ na mmadụ nwere call ọ bụrụ na abịara gwa gị ya direct through dreams or through baby voice n'enwere ọgbụgbọ oku enwekwara ike ọ bụrụ through alpha consultation ma ọ bụrụ na ịbụ onye na-eje prophetic ministry ọ bụrụ na akpọlitego gị before wee sị gị word ha na-eyuzu n'enwere ọgbụgbọ oku ọ bụrụ na agwagoworo ihe na-eto ebe ije administration wee sị gị yes sister gị nwa nọ n'oche nke ịtọ ịbịabazie ụbọchị ọzọ gaa nọsịta n'oche nke ịtọ gị gaa n'iru n'oge na ndị prayer warrior ị nwere okwu ana like that o nwere ihe ọfụ n'ime gị o ji gwa gị ya ma ọ gwa ndị bịara afa awụọ afa wee tụọ nnukwu nwaanyị wee sị gị na ọ bụ na nwaanyị ka ịhụ ma ọ bụ n'iwu nnukwu nwoke wee gwa gị na ihe na-etu a na-eme gị etu a na-eme gị etu a na-eme gị etu a ihe ndị ahụ ihe ị ga-egosi gị na akpụrụ ọrụ. So ọ bụrụ na ị nwetara direct confirmation from dream or from voice then ka ọzọ tụọ afa ya agwa gị ya. Daalụ. Okay, Jane Ọkagbe si ka nkene gị n'ọrụ ọma ị na-arụ gị jisi ike. Okay. Then Buchi Amechi WhatsApp message ọ sị ka m gwa gị keep doing the good work of the gods and our ancestors watching and connecting from Lagos State. Okay. Then Ebele Chikeluba sị ka nkene gị n'Eziokwu TV na-adịkwa n'ihe mma na Nneoma Okoro sị ka nkene gị n'azịza Eze-Ana. Okay. Daalụ. So ihe ọzọ anyị na-ekele ndị niile anyị nabatara ndị niile na-akwado anyị ndị ihe anyị na-eme na-amasị na-asị keep propagating, keep telling people about our administration. Ihe ọzọ nchọ ka m kwuo before mmechie bụ na ọ bụrụ na akpọrọ uwe oku ịsịkwa na ịma alụ ụmụ mmụọ achọrọ ịnụ ya ka m gwa gị ihe eme. O nwere ihe ndị ọzọ ga na-eme gị na ọ bụrụ na n'irugo adulthood and ị chọrọ ịrụ ya bụ ọrụ na ihe ga-eme gị ị bụrụ nwoke ị ga na-experience na imechalụ mmadụ ihe ọma ihe ọjọọ ga-ejikwa ụgwọ. Ị ga na-experience na mmadụ weda bụ iwu nwoke ma ọ bụ iwu nwaanyị mmadụ kwechaa gị nkwa ọma eme ya ọ na ruo change your mind. Ị ga na-experience ọ bụrụ na ịbụ nwoke ma ọ bụ na ịbụ nwaanyị ọ bụrụ na ị pay attention to this calling ihe ọbụla na-enyekarịcha gị aṅụrị a ga-anapụ ya. Ọsọ ya bụ na marriage enye gị aṅụrị marriage wee crash. Ọ bụrụ na ya business na ego enwere ike ịkrọmbụ ya business. Yes. Ihe niile a na-enye gị aṅụrị ga-eme ka ị nọ na comfort zone wee sị God forbid ọmụnwa ijeruba ụdị ọrụ a ga-anapụ udo sinsi jide ebube ka mmadụ ga-afọ ọ bụrụ ọsọ gị bụ onye akpọgoro ọrụ bifọ mma amara gị atụ ọtụtụ ndị akpọgoro ọrụ ha jụ na ha eje ha desi igwe ihe a na-akpọ ihe mkpọrọ bulala mpịawa azụ
Onye nugo maka onye na-akpọ Jona eziri ozi ya dị obodo Ninive onye gwa ndị Ninive ihe a kwesịrị ime. Jona wee sị na ya ama eje for reason best known to him. Agwakata ya Jona wee firi oke ebe ọsọ etu agụ nwa na-ege m ntị si wee blachapụ ọsọ wee sị na ịma alụ for reason best known to you. O wee je baa ụgbọ che na ọ na-agbatị ya n'ọsọ n'ụgbọ a ka ọ na-eburu mmiri wee tụba. Ndị nọ n'ụgbọ wee sị mba na eburu mmiri ya na-atụrụ dị unique na-enwereriri ihe mere na aịda na iwe Chukwu dị na-arụfa. Ha wee na-ajụkwuru onye iwe Chukwu ji maka ya wee nọrọ n'ahụ ha dum. Ha wee fee nza o wee ma Jona. Ha wee sị ya nwoke m ọ maka nka Chukwu ji chee n'anya niile n'iyi wee tụrụ ya n'ime mmiri eburu mmiri kwụsị. Azụ wee n'o Jona wee kpọjee n'obodo Ninive kpọpụta Jona. Instead of Jona ije n'ihu ọrụ ya, Jona kara dọrọ na-ama ọsụ wee jee n'ukwu osisi izere shelter ịlaghachara onwe. Amarọ m ihe ahụ shelter ị na-ezere, o nwere ike ọ bụrụ ego, nwere ike ọ bụrụ family ị na-enjoy. Ịghọtara ya? I wee sị na that shelter na ukwu osisi ahụ na-enye shelter nwụrụ immediately dry ya. Anwụ ihe ji mee ha ka pịawa azụ anwụ wee na-enye ya afọ. Ihe ahụ na-enye gị shelter nwere ike ịnọ na comfort zone gị sị na ha mba na ọmụ ga-eje n'ụwa dị ọla God forbid. Ịghọta nna akụwara gị mana ọ nwụkwuru ndị ha etere na ha enwere ike ịrụ pastọ ịma ikwu ọ na-agba n'aka na-agba n'ụkwụsị God forbid na ebe ya nwere ọrụ taị ihe ya nọrọ ọfịs esi ya n'eke ọjụ na ọya eje. Ụdị ihe ahụ ihe mere Jona ebe ọ bụ na nature nwere ike destroy a living tree na-enye Jona shelter because na achọrọ ịpịwa ya azụ. Jona amụrụzi mgbe o ji jee n'ihu ọrịa by fire by force. So amụrụ m ihe na-agabiga Jona ihe eje n'ihu ọrụ nature can destroy anything na-enye happiness. Ọ na ịghọtara. So ọ bụrụ taa ka a gbaghara ndị Jona ha ya eje n'ihu ọrụ ha fim. You know why eji agbanyere fim? Anyị agbanyere ufim maka na o nwere onye ọ bụ na ọka na-eri ihu ọrụ ka i wee zute onye na-eto a na mgbe mkpagbu ekwubi okwu n'isi ya. Mana mgbe e juru na ị ga-eje onye a ga-anọ na-akụ ọta na-asị Chukwu okike kere ihe nke eji wee dị iche na ihe eje na be ndị ọzọ ndị ọzọ nweta ọgwụgwọ dịnwachi na enwetara maka ihe na-akpọrọ ya ọrụ. Anyị mara na o nwere onye ọ bụ na ụsọ nwa ga-ekwubi okwu n'isi ya. Ị nwere idea ịma na o nwere onye ọ bụ na ụsọ ya o dogoro ebe a na-azọ ndị ọzọ anyị azọ ya tinye na ọ na-ekpọkọ n'ọgụ nwa. So because of the joy ihu ọrụ gị as long as ndị ahụ ị ga-azụ ụlọ na-akụ ọta na-asị Chukwu okike nwaanyị ụmụ mmụọ ga na-apịwa gị azụ ka ujere ihu ọrụ gị by fire by force. Mana ana m agwa nwanne m na-ege ntị ikwena ka abụọ ndụrụ ọgụ by fire by force maka na abụọ ndụrụ ọgụ abụọ ndụrụ ị ga-enweta bruises. Ịghọtara ya? Mana ọ bụrụ na iji nwayọ quietly na anụ onu ma kweta ka ị mee ihe dị n'ụzọ gị ọ ya akarị gị mma. O nwere ofu onye mma ụfọdụ ụmụ nwaanyị ụfọdụ ụmụ nwaanyị nwere ọrụ ha sị na ha ya eje anti isi na ime eje n'ihu ọrụ n'ọka idebe rọns imejagoro rọns o nwere ihe ya emeta. O nwere ndị jecha Ghana bata ha agba aka ị nwere ike macha ma metụ mma aka ndị mmadụ egwe egwu nkwu elu kwe egwu nkwu ala emetụ nwere ha ya enye gị ife onye ka mma maka na akpọrọ ya ọrụ ọ virus ọja amụọ nnukwu mmadụ egori ebe na-arụ ọrụ ya ụlọ ma gị nwa machara mma macha mma metụ mma aka fọ ngwa ka a ghara ekwe gị ime ife ha ya emere gị ha ya akpọ ude na butiki goro ugbo ihe ọbụla ịchọ ka ego na ego goro bọstret goro ugwu ma ahịa gochara ụmụ ihe niile isi anya gị ego n'aka ọsọ nsogbu adọrọ ka eje China ka ya bata ya ọ kpọrọ ude na họteelụ ọ ya akwụ 150,000 a night kpọrọ ude na best eatery spend the old mana catch ha ya enye gị ya. Ịghọtara ya? Ụmụ ihe ndị a ka a ga na-espend mana isi gị onye ahụ oke ngwa setịrị m ọpụ ebutik ka ọ bụrụ ihe njeta onye ekwenye gị ihe niile ahụ at end of the day ibichara life rọ nsọ ibe gị na-ebi fụ na onwere ihe ibi. Okay, ajụjụ from Facebook ndị enyi na-esonyere gị Ọlụchi Onyema sị na sayensị o nwere na ndị n'ọma na ọ bụ onye akpọrọ mana na ọ makwanụ ka ọ ga-esi wee gaa n'ihu ọrịa na o nwere aka inwe ike inyere ka o nwee ike ịga n'ihu ọrịa. Daalụ maka ya ma ajụjụ ihe na-ekwu ọ bụrụ na n'ịbụ onye nwere ọgbụgbọ oku na-echọrọ ije n'ihu ọrụ gị simple thing ị ga-eme bụ kpọkuo chi gị na ezumezu mmụọ gị na ha so gụọrọ ha ọfụ maybe for 7 days gwa ha bigo ha tụpụtara gị onye ga-eli di gị ga-agbaziri gị onu ga-enwe ike kụziere ụdị do's and don'ts. Nke bụ eziokwu bụ na ịbịa na Facebook na ihe afọ ọtụtụ ndị mmadụ akpọrọ ọrụ ha na-emekasị ha enwere ọmentọ and ọtụtụ n'ime ha na-abụ ha megide ha dị frustrated ụfọdụ megide ha eme ya abandon maka n'ihi na ọwọdụrụ trained by professional
So ọ bụrụ na onye akpọrọ ọrụ yọọ ezumezu ha tụpụtara gị onye ị ga-eje na nke eje gba ọsọ agwụ nwe ha na-akpọ ọsọ agwụ ịgba ọsọ agwụ abụrụ nyanwa bụ ịsata dibịa no ịgba ọsọ agwụ kọọla onye ya efuru nwere kọl anyị na be nne ya na o nwere onye mere ihe kọl ma ọ na be nne ya o nwere ebe da kọl si bịa mana n'ụtọ na-eriri gị nne ya ma ọ bụ nne ya ha kọntinuru na laịn nna fa agha so maka na ọ bụrụ na example ka nwere onwe mmadụ nna m mụtarụ nna m wee dibịa chi ọzọ mana nna m ọgharị ya n'aka nyere ọfọ nna m tụfuo ya ha dị ibi na nna m mere nọ n'ihu ọrịa mpụta tren m ifuru ihe dị na ya ọ bụ family lineage so mgbe nwa nna gị na-etren gị ọsọ agwụ ka ị na-agba mana however ebe ọ bụ na onwe ọzọ lineage gị nọ na ya ị ka na approach another person obi gị nabatara iji egwu ya sempụtara ya agwa ya na ịbịara ka ị gbaa ọsọ agwụ ọ gwazie gị terms and condition differ from dibia to dibia. Now I can tell you na ọ bụrụ na ije ọzụzụ a echefuna na onye akpọrọ ọrụ nwe onye akpọrọ ọrụ weda ma ọ na-arụ asị fada ma ọ na-arụ asị pastọ onye akpọrọ ọrụ mana ọ bụrụ na ije ọzụzụ o nwere ihe dị iche na onye azụrụ azụ na onye azụrụ azụ ịghọtara ya onye azụrụ azụ kemgbe ụra the appearance your attitude your customer service and everything ga-abụ second to none than onye nọkọta na-eme ka ofu ihe o nwere ofu onye nọ na social media o nwere ike mgbe ụfọdụ o make point n'ihe ọ na-ekwu mana the attitude o ji emie calling people names the attitude o ji emie odoghị anya na onye nwere ọdọ ọzụzụ azụrụ ya azụ atọl ịghọtara etu a nnọkịta na-eji ọzụzụ as a priest na Godian religion o nwere ọzụzụ a na-enye mmadụ goro how to approach people how to talk to people or by force. You make your point, allow the person to take decision. So so here na alon na tere go je onye ọbụla obi na mata we na chọrọ ka ebe ọsọ agwụ ọ gwazie terms onye azụchazie gị ịmụta from aka agwụ adịzie ị nwere ike imecha aka onye ịmụrụ ọrụ n'aka daalụ. Okay. Nneoma Okoro from Facebook. Also, there are people that inherited their calling through their father as a traditionalist, but they diverted it in Christian way. Why? O nwere ndị na-eme etu maka na ịmago na ụka riri ndị mmadụ ụfọdụ na-ebelive nke bụ eziokwu bụ na ụfọdụ na-eme ọyịwụ ndị dibịa kịta ụfọdụ ndị na-afụ ma ya akpọwasị dia ministry name afa ụfọdụ akara anyị wee nwe agwụ mana ọ because of na ndị mmadụ na-ala ike identify with ndị ụka easily. So because of that, ndị mmadụ na-achọ ebe crowd na-abịa. Ịghọtara ya? Do you know testimonies anyị na-enwe na temple like yesterday? Anyị gburu eburu na-abụ mmadụ na-abụ ihe ọma mere. Ndị abụ ndị nwere nsogbu n'obodo oyibo. Anyị lụọ leta isi arụ release mmadụ na-agba. Ịma na ha bịa nye aja eburu. The other week onye nke ọdọ bịa gbuo efi maka ihe ọma mere ya. Mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ọ na crusade ka mmadụ bịa kwuo ya. Blessing, that is ego ndị mmadụ ga-abịanye onyinye dị iche iche wee tapụ blessing a ga-ebi na social media ọ na-akpọta crowd so ndị mmadụ na-aga ala ike ya testimony si na-eme n'ọdịnala anyị anaghị ekwupụta ọkachasị nke ihe ọrụ anyị ya na-esho ihu na ya na-esho testimony mana I can tell you na many things na-eme so ụfọdụ ndị mmadụ anaghị ka ha jee lụọ n'ụka abịakwa na temple anyị nkwara ọtụtụ ndị na-alụ n'ụka na-abịakwa na temple anyị zụọ ha tichaa ha mmedo ihe gbasara agwụ ha ejekwazie na-alụ n'ụka etu ha si chee ịlụ mana I can tell you na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ weda ma ọ na-alụ n'ụka ma ọ na-alụ n'ọdịnala. Daalụ. Okay. So ka anyị gawazie n'ihu na nkụzi anyị ji wee bịa anyị na-achịkọta na ihe m na-achọ ịgwa na ọ bụrụ na akpọrọ gị ọrụ esikwara ka inye mee rụọ rọns lewe nwaanyị na ndị ọzọ na-alụ I can tell you na ọkọcha ndị ọzọ oke zoro ngwere ma mmiri ọkọcha gwere ọhịa aka oke you will never succeed. Esikwara ka inye mee ihe ndị ọzọ mere imecha ndị ọzọ gafere ma aga you know why maka na akpọrọ gị so esi na ka ije tinye aka na the everywhere. So ihe na-achịkọwalụ gị bụ nọọ nchịkọta ka anyị na-achịkọta nchịkọta anyị na-achịkọta bụ itinye n'aka n'ihe ọjọọ ọ bụrụ na agbụrụ gị jee eziokwu akpọrọ gị site n'iziokwu a akpọrọ gị ị ga-adị nnekwu ọsọ ya bụrụ na ihe na-akpa gị ụgwọ ego ọsọ ya bụrụ na ihe na-akpa gị ụgwọ ihe akụ akụ na ihe enwe ihe ọbụla na-akpa gị aka nteyu ije n'iru ọrụ gị ga-enweta ya mgbe anwa m sịrị na m ama aza kọlụ m yes agụụ anaghị agụ m of course ịghọtara ya mana nkịta nzawara kọlụ m one aka m dị nwee peace of mind yes aka m nwee peace of mind because sometimes ọ
ọtụtụ ndị mmadụ ndị esi n'aka m wee mee gịnị wee tọọ na-agba etu it gladdens my heart. Ama m mmadụ one esigoro n'ihe na-eme na temple wee tọọ na-agbụ. Ama m the first woman gburu anyị efi na temple bụ nwaanyị na-achọ nwa n'obodo oyibo, mana esi na aja anyị na-achụ na ọfọ anyị na-aga wee mee ọ bụrụ onye mụrụ nwa n'obodo oyibo. Many of them ọ bụ na ndị be dara ya na-enye ụmụ those testimony, mana ihe na-achịkọwara gị bụ na obi aṅụrị na-akpa m na ọ bụrụ na ncheta na mụ nọ n'ihu ọrụ m enwere peace of mind karịa the other time ma nọ n'ihu ọrụ. And I can tell you na ọ bụrụ na ị nọ n'ihu ọrụ ebe a ka ị ga-esi dị great, ebe a ka ya greatness ga-adị. Mana mgbe ọ bụla ije nọ na ebe a chọrọ ka ị nọrọ, ị mara na imechaa ya adịnata nnekwu maka na star gị is not there no matter how strong you struggle. So onye na-achịtụ ya alụ bụ chọpụta ebe ahụ ya calling dị. Ọ bụrụ na ị wee creative person, pay more attention to creativity, ị ga-esi n'ụzọ a wee dị nnekwu. Anyị achịkọtaba gị ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a, yes, ka anyị na-round up, ị ka nwere ike isendịrị anyị message after this program. Ị nwere ajụjụ ị nwere na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka agbalị gị afa mmiri emi, sendịrị m message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672 ma ọkwanụ 0813 82 43 871. Udo dịrị ụnụ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụ aja na-emechaa na ọ ga-ekwu ome ka emesịa na ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ. Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Machuku Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nigo, precisely. Okay, to start with, I would say thank you for using that word beautiful. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed it. I happen to be one of the 3 executive directors in Framework Architecture. Framework Architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay, Framework Architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors, and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environments associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units.
Okay. To reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. I mean, any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 07064652451. I repeat 07064652451. Or you can also contact us through our email address frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you. Yeah, good morning, viewers all over the world. My name's Ogbuefi Eze-Ana Rifte. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Eziokwu, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo.
altars. You know, Igbo spirituality, we have altars no kumodi teacher. Like Okwedo, Okulasi, Okumodi teacher. Even the same thing with the one that is in your village. You know, place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship for him, he is not in support. So I'm here today to react to some of such comments. That look, world over, every spiritual movement, they are all reforming. Let me draw your attention to Catholic faith. There is what they call Vatican I. During Vatican I era, the priest, Manako Latin, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, Catholic they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. He face the altar, back people. Anytime they want to give blessing, like Dominus Vobiscum, he will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means Asekuya et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things, and the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India, like modern temples. So there was so many reforms. So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka and rest of them, many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard. Because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix. Why the Anglican, interior of Anglican and Catholic look alike, right? But there is different because in Anglican, you will only see a cross. You will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinana to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contesting, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas,
with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your chionyo and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things, and even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sects and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Ghanaian religion. Look at it. You see it and watch the next video. You will see watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see everything. The environment is nice and very conducive, so that everybody, it will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice, and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Puru Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs. Those worship songs, the only thing is that we recognize Chukwu. We don't recognize Jesus. That is the third difference. So, and if you look inside our interior of place of worship, you will see our Nzu is there. Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because we will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, you still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day. You know your match of you are chilling to enjoy our and that's what I can do. That's what I want to do. I said, Chile, Zoom, God bless you. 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 God bless you.
God bless you. Chineke mere mma. Chineke wara ko se ko so na le. Abasa no ga wa le ma ke bo na access. Ike de no so no wewe. Arusi dinneku Eze-Ana iyeji na nchabu mwa karaka mwa mwerenga basi Arusi dinneku Eze-Ana iyeji na nchabu. Viewers all over the world, as you all know, my name is Eze-Ana. If you have been following me on my social media teachings and propagation, I made some lectures in the past that the white people, they never love us, and they will never start today to love us. Even in the religious houses, you will see them treating us like garbage.
to show us that their claim love that showing us is fake. What they are interested in us is what they will take from us. But genuine love, without fear of modern camera, knowing fully well that the international cameras are there taking them, they don't really care. How do you think that they will love us? I want you to watch this video and tell me what you think. That even in the religious house, they are treating us like this. Remember our own brother, Eze, that's supposed to be at the seat of papacy. They push me away. Watch this video. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. Viewers all over the world, as you all see, like we used to tell you all many times, yes, I have said it times without number, that we Africans should wise up. Lots of lies was told against our spirituality. Now let's use this case of Jesus, pictures of Jesus. We have many of them, more than 10. But I can tell you, have you ever asked yourself these questions? We should stop this blind faith of a thing. Have you ever asked yourself, who took this picture of Jesus? Okay, have you asked yourself, we are told that Jesus existed for over 2,000 years ago. Have you ever asked you, who is the photographer? Who snapped the pictures? Even if you go to Google, you will notice that this photograph we are seeing now, pictures we are seeing now, videos we are seeing now, is not up to 1,000 years. Now, who took these pictures you are seeing on social media as pictures of Christ? I know in various homes, you see it. In parishes, in churches, you see them. Those pictures, do you know that those pictures are not Jesus' pictures? Do you know? Do you know that even that personality of Jesus, when that personality existed, there's nothing like pictures. Now, today, you go and get some of these pictures, known actors. Nollywood actors, Bollywood actors, and everything. They acted. Some of them, one of them came from Hungary. One of them came from Britain. One of them from America. Mr. Howard. And many of them.
You watch the pictures and see those things yourself. Then ask yourself, these pictures you hang on your place, your house, you venerate them. What is the difference? Wise up. Let's know that all this is are formulated this thing to play on our mindsets. Those people that acted those movies acted it based on the mindset of people, because in Nollywood, what they are acting is what is in people's mind. So they want to play on your intelligence and your imagination to give you what you want, because they are looking for what you like, and you pay to watch them. Watch this video and tell me your mind, as in what you have to say after watching this movie. Thank you. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. In fact, I don't know who be the original Jesus. Watch this video and you tell me who be original Jesus. Thank you. 10 actors who have played Jesus Christ in movies. Number 1. Robert Powell played Jesus in the TV miniseries Jesus of Nazareth 1977. Number 2. Jim Caviezel played Jesus in The Passion of the Christ 2004. Number 3. Diogo Morgado played Jesus in Son of God 2014. Number 4. Ted Neely played Jesus in Jesus Christ Superstar 1973. Number 5. Max von Sydow played Jesus in The Greatest Story Ever Told 1965. Number 6. Brian Deacon, Jesus 1979. Number 7. Jeremy Sisto, Jesus 1999. Number 8. Eoin Macken, Killing Jesus 2015. Number 9. Michael York, Jesus of Nazareth 1977. Number 10. Donald Sutherland, The Last Temptation of Christ 1988. As you don't watch this video finish, do me a favor. You see that picture of Jesus where you hang for your house, where they pray to, where they kiss, where they go bow, where they go kneel to, say na your Jesus. Whether that picture where you hang for your house, whether you go see the actor here. It's just like when somebody go carry, or a white man go carry picture of Peter Edochie, go hang for a house, say na Jesus. Now what you una do? Una don't say all these people na actors. Eh? Why you not go hang your papa, your mama, your brother's picture for your house and they pray to that to your father, your mother? We don't buy. Eh? Now actors, where they their country, some of them don't even buy. Those actors, some of the actors don't buy. But their pictures they your house. You they worship you. You they call them, they pray to them, to the actor, make you answer you. Africans who do us like this, make una open una head, open una brain, open una eyes. Open them. Shebi you don't see say all these people are actors. But my fellow African don't carry their picture hang for house. They pray to the picture, to the actors. Why not carry Peter Edochie picture, hang them there, they pray to that man. As far at least that one gets your blood, that one gets your language, that one resemble you. Now another actor, where they in village, where they in country, now you they pray to. I hope say you see your Jesus here. I hope say your Jesus day here. Erigogi, Erigogi.
eziokwu anwa jaja Olugono ane bulukwa mmadụ n'ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kede n'Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị Ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị oke erigo anyị front and back ndị oche eri anyị front and back fọdụasị gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo anyị abịakwa n'oge awa nke eziokwu oge anyị ji were awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na Eziokwu TV Plus ma ọ bụ na social media platforms ọ bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo so kpọọ m ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. They can see what you don't know is only a mystery to you and not to all. Before I gaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ n'igwe aja mbuni enu aja epụta ihe aja esigoro na ebu n'imirikite ndị mmadụ enu mana anyị anaghị esho ihu ọrụ na social media ma ọ bụ na Eziokwu TV Plus. Yes, anyị anaghịkwa esho testimonies. You know why? Ọ bụrụ ihe anyị dị maka ịbịa mana ana m achọ ịgwa gị na Chukwu na-emere onwe ya aha. Anyị malitere ịchụ aja iri n'igwe a ihe karịgoro 2 years now. O nwere ndị na-eso anyị since anyị malitere nya aja wee load it. As we speak, nwere ndị buku throughout the year 2024 ka ha dị sure na ha skip no 1 month. Ndị a na-agwa gị na every year from January ha buku throughout the year. Aja bunyen nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Aja a na-achụ n'igwe na-enwe great impact. Yes.
then ihe anyị na-eme na anyị na-ewere ya 3 prayer request debe n'altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla gaje na ọnwa agwụ. Ụbọchị nchịkọta ya anyị na-eje na temple, anyị na-ebudo jee na mmiri chụọ ọnụ ndị mmiri aja mee sara aka n'aha mmadụ dum, gbagọtazie na temple chụọ aja to entities of powers n'aha mmadụ dum, jee n'ebe nchụaja gbuo ebu eme sara aka. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Yes, so ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme ewu ịchaatị ya ma forward ya 3 prayer request, then mee token donation to the account number. Account number ị ga-eji nweta m bụ 0 WhatsApp number ị ga-eji nweta m bụ 0805 7837672. I repeat 0805 7837672. Yes, the chat is here. My one other details I need it from you in order to book you. N'isi ụtụtụ a ejego ori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị nke ọnwa. Ndị mmadụ ebuku ego dị ọnwa June. Yes. Now ihe na-achịkọwalụ gị bụ n'ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Ị nwekwara ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum ka ị na-esonyere anyị na our platforms na-agwa ndị mmadụ gbasara administration anyị, ka ị na-esonyere anyị na our social media platforms na-eshi anyị na-agwa ndị enyi ka ha bịa nụ from the horse's mouth. Kelu nkụzi m ji bịa taa ọkpọrọ ihe nkụzi anyị ji bịa taa bụ what is idol worshiping? Yes, what is idol worshiping? Nya ka anyị ji maka ya bịa taa. Angụ na ngwọ na nkwọ na-abịa maka na anyị si oru. Yes, so ọ bụrụ na ị chọrọ isonye na aja akpọgo m WhatsApp nọmba ị ga-eji nweta m. Then nke ọzọ bụ na-agwa ndị mmadụ gbasara administration ka ị na-eme nke a ka Chukwu okike pụrụ ime ihe niile gozie gị ma gosibiga gị oke. Ngwa gezie ntị na nkụzi anyị ji bịa. Gịnị ka anyị chọrọ ịkọwa? Ọ bụrụ na ị na-ege nkụzi a o nwee for any reason eneghị anya na ị na-ege anyị site na Eziokwu TV Plus ewe ọkụ and ị chọrọ ige tọpụ nkụzi a, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Nkụzi ọbụla nkụziri na any social media platform maọbụ na Eziokwu TV Plus ọ dị na YouTube, jee ebe anyị ga-enwee ya. Anyị nwere over 1000 lectures nkụzi anyị na-akụzi n'ọdịnala ụbọchị ọbụla. In fact, o nwere nkụzi ọbụla maọbụ ihe ọbụla ị chọrọ ịma gbasara ọdịnala Igbo anyị emetụbere aka in the past. Now, gwagezie ntị ma gee ntị nke ọma. Anyị kwuru na isiokwu anyị tata bụ what is idol worshiping? Kedu ihe bụ mmadụ inwe chi ọzọ, ife ihe ọzọ dịka arụsị? Anyị wee kwuo na ya bụ ihe anyị chọrọ ịkọwa taa so n'iwu nyawa bụ iwu nke Chukwu nke abụọ, the second commandment, nke sịrị do not have another God before me. Enwena chi ọzọ maọbụ ihe ọbụla ịtụkwasara obi nke iwelu wee replace ya ọnọdụ Chukwu in creation. Ọ bụrụ na ige ntị anyị ga-akọwa nkụzi etu ọ ga-esi doo gị anya. Ndị maara nkụzi mana ana m like ịkọwa ya etu ọ ga-esi doo anya ụtụ ihe ọmụmaatụ dịgasị na ya. Ihe anyị ji like iwepụta oge kọwaa ihe ọfụma bụ na anyị kwenyere ma kwenyesi ike na o nwere ndị na-esonyere anyị na mmadụ niile anọ na the same level. Etu esi wee nwee the earthly concept, esi wee nwee level, academic levels, etu a ka esi wee nwee spiritual level. Ị na-ege ntị? In academics, knowledge, mmụta, enwere ndị the crèche, those kindergarten, those nursery, primary, secondary, university, that's mahadum. Ndị maara ihe dum, mara ihe ọpụtara n'olu Igbo si nọ mahadum, ndị maara ihe dum. Ụfọdụ ndị okenye anyị mmadụ dịka Uche Okafọ ha
isi iwu nna ha na ndị ọzọkwazị bụ ndị gadara nọ n'olu Igbo wee chọwa kere afọ a ga-enye university ebe a ka ha si wee konkluduo na a ga-akpọ ya mahadum maka na atụrụ anya na onye ọbụla jegoro four wall of university kwesịrị ka ọ mara ihe dum gatara ebe ahụ Igbo translation ji wee bịa. Now anyị ma na ndị niile na-esonyere m ụfọdụ nọ na different spiritual level mana anyị na-alaiki etu anyị ga-esi wee balance ya ka anyị wee nwee ike wee carry everybody along. So mma digress a little na ịkọwala gị ihe ị kwesịrị ịma gbasara spirituality ya na ihe gbasara worshiping idol. Nke mbụ, malụ na Chukwu okike pụrụ ime ihe niile onye bụ onye ike niile si n'aka ya bịa, and that's kwa nke ịmalụ na iwu a enyere mmadụ bụ iwu nke ịbụa na iwu adịbagori bido n'okike ụwa mgbe Chukwu okike kechara mmadụ ka o nyere mmadụ the manual, what to do, the do's and don'ts ụmụ mmadụ ga-eme ka o wee enjoy ụwa. Ị ma na ndị goro moto ije na ya oge a enwere na moto nke m ije ebe anwa ị ga-afụ the manual, the car producers dị na ya bụ moto. Manual a bụ ihe ndị rụrụ ya bụ moto na-akọwara gị ka ị mara ihe niile gbasara ya bụ moto, mmadụ ka ị ga-esi yuzu onye bụ moto maka ọdịmma gị ka ị wee enjoy ya to the fullest. Ọ bụrụ na ị pay attention to that motor manual, I can assure you you will enjoy your car to the fullest. Etu anwa ka Chukwu okike si wee kechaa ụwa wee nwee terms and condition. These terms and condition bụ ihe a kpọrọ 10 commandments. Mana before nga n'iru echefuna na 10 commandments abụrụ iwu ndị ụka. Yes, maka na ịrụta mgbe na anyị na-eje ụka ọbịa iri anyị front and back, so everything we attribute it to Christianity. 10 commandments, and this commandment has been in existence thousands of years, even before Christianity. Ihe na-achọ ka nkọwala gị bụ na ihe a bụ iwu Chukwu nyere mmadụ etu mmadụ ga-esi bi ndụ maka ọdịmma ya. Dịka isi malụ, all the names mentioned na Old Testament, yes, ndị a niile enwero nke bụ Christian. Example, Moses was never a Christian. Elijah, Jeremiah, Isaiah, name them. David, ndị abụrụ Christian. You know iwu a, this natural law has been in existence BC, before Christ. So all manual enyere mmadụ maka ọdịmma mmadụ. You know so ọ bụgo na ịmadụ go nke a ama n'odogo anya. Then wee na-achị kọwara gị ihe merenụ mgbe a bịazielu na-aga iwu a Chukwu nyere mmadụ bụ ka ọ dịrị mmadụ mma, ka wee mmadụ wee malụ ihe Chukwu tụrụ anya n'aka mmadụ. Wee na-achọ ka nkọwara gị nke bụ anyị na-ekwu maka taa bụ worshiping idol, what it entails. Anyị akọwa ya ụzọ na 1, gịnị bụ worship? Then 2, the second part, gịnị bụ idol? Ka o wee kwe ghọta. Worship bụ ofufe. Total worship bụ ofufe. Gịnị bụ ofufe? Enwelu ụzọ nsọpụrụ ịtọ dị n'ụwa. Nke mbụ bụ nsọpụrụ a na-akpọ dulia. Enwere ọzọ nke bụ akpọrọ hyperdulia, nsọpụrụ gbagotakwa anụ.
Then where the third one, latria. Yes, that latria is worship. Angonangwo, Lankunabia. Tulia, Bon Swapon Madunenye, Onya Kiano. Biko Onya Torogato. They can swap from Madunenye near Mobonia. Mobonyo Bonabu senior. Mobonyo Bonabu Nukumado. Diko Onya Eze. Mobu Nukumado Deka Onya and Apairu a leader. Kamaloga. Mbezi di n'ukwu Mbezi di n'ukwu kwa. Mo isi ogodo na ade ebe ekedorie. Etu ese eke na onye eze. Mgbe pụta n'ihu onye eze. Ebe awọ. Ise gburu ana menata. Si eze ga-adị o. Ha? Eze atapụ at the back. Se nwa mo ya adịrị gị mma ọ ga-abalị. Ihe a bụ nsọpụrụ mmadụ na-enye mmadụ ibie kiano. Ndị ka nsikwu isi na isi ka bụ n'ọnụ. Enwere isi ka ibie. Maka isi na-ebu ogiri na-ebu ogiri. Isi adị ebu ogiri bụ ogiri ajụjụ ya ọnụ. Ọ bụrụ taa ka enwebelu isi na-ebu ogiri. Even in animal kingdom, ụfọdụ ga-agwa gị na agụ bụ the king of the jungle. Gosiri na ụmụ anụmanụ nwekwa na-enwere eke nwe ọfịa. Ịghọtala, king of the jungle. Ị na-afụ ụmụ anta. Ụfọdụ nwere ike si were soja ant wee ma atụ nwere ant ọbụla ịma ndị a na-akwụ na line. Ọ bụrụ na ị na-ehe anya close observation, ị ga-enotice na o nwere ndị n'ime those ant bụ isi ukwu. Isi ha karịrị isi ibe ha. To show you na ndị a bụ ndị bụ isi na-eburu ha ogiri. Ndị nna ha iwe were ya ma atụ ka ị wee ghọta nkụzi ma ọfụma. Enwe ihe siri ike ndị ọta akpọ a bụ ndị ha na-ebu ụzọ lead the war. Etu a ka ọ dị na ụwa mmadụ. Onye eze bụ the best among equal. Onye ahọpụtara n'etiti ndị ya ka ọ bụrụ onye ndu ha. Ịghọtala? Onye ahọpụtara ka ọ bụrụ onye ndu bụ ofu onye n'ime ndị ọ na-edu. Ma na-ahọpụtara ya kwanyere ugwu dị elu debe na leadership position maka na Chukwu na-eme mmadụ eze. Onye ahụ ahọpụtara ka ọ bụrụ onye ndu a na-akwanyere ugwu pụrụ iche karịa ugwu mmadụ na-akwanyere onye ọgbọ ya. You know why eji akwanyere ugwu pụrụ iche? Maka na ọkwa dị elu anwa nke Chukwu na mmadụ nyere ya. Therefore, ị ga-akwanyere onye eze ugwu. Ị ga-akwanyere onye nọ na leadership position ugwu. Ị ga-akwanyere onye tọrọ gị ọfụma ugwu. Onye akpata n'obodo dị mma na-enwe ndị okenye, the elders, leaders of thought, ndị eji okwu ha agba izu. A na-akwanyere ha ugwu. In Igbo spirituality, enwere ya. Ị ghọtara ya? Enwere ndị Igbo spirituality, enwere nwa diọkpara, enwere obi, enwere ranks dị iche iche. N'echiche a na-echi n'ala Igbo, enwere echiche dị iche iche dịka ịwa akpa aja na echiche ndị ọzọ a na-echi ma ọ bụ igbu isi. Mana abịa n'ala Igbo na echiche a na-echi echi bụ mmadụ chi ọzọ ma na ọnọdụgo na the higher rank asa ya ile. Ndị chiri ezigbo ọzọ ka ndị gwa mmekwu maka ndị chiri ọzọ ndị ụka asa ya ile. Ihe eji asa ile abụ na
na ị ga na-ekwu eziokwu mgbe dum na ife ọchịchị na ọhịa bụ ọchị, ife ojisi na ihe abụ oji n'ime eri ngarị. Onye agbụkwa onye ahọpụtara ka ọ dị n'ọkwa dị elu n'ime ndị anwachiri nze chi ọzọ. N'ime ha ka a na-esi ahọpụtakwa onye ichie ga-represent maybe his own clan in the West cabinet. A na-akwanyere ugwu na nke mgbe ị pụtara wee si onye eze ị ga-adị wee ebe a wụọrịa. You are not worshiping onye eze. Ihe ị na-akwanyere ugwu bụ the throne, what he represents. You got it? Ọ bụrụ worshiping at all. Mma akọwalụ gị ihe worshiping. Then ma ọ bụkwa na-eforo esogo m n'ugwu Awụsa fụ ebe a na-akwanyere Sariki ugwu, fụ ebe a na-akwanyere elder statesman ugwu na befa. Ime ihe a na-ekene ndị chief ha, ndị nnukwu mmadụ, ndị ọta akpọ na be ha. Yes, erota m mgbe njelu Yoro local government dị na Jalingo, that is na Taraba state. Eruo Jalingo wee si ebe a wee jee n'ime Yoro local government. N'ebe anwa ifo ndị okenye ya na-ekele ha ranka dede, you bow ranka dede, ya bụ ekene a na-ekene nnukwu mmadụ onye ọkụ ya dị enu. Ọ bụrụ worshiping. Ọ bụrụ na enye gị opportunity to see His Excellency, your state governor, ị ga-adị excited ọkwa eziokwu near for giving you the privilege to have one-on-one interaction with His Excellency ọkwa eziokwu. That His Excellency na-achọ efu nwere ike ọ bụrụ na ịtọrọ ya, mana nke bụ eziokwu bụ na ọ bụrụ na na-echọrọ na ị nwere encounter with His Excellency, enye gị audience ka efu Mr. Governor, ihe ekene with respect ọkwa eziokwu, mana you are not worshiping him. Ihe na-ekeneri ya bụ with that respect bụ maka position nke o mere occupy. Ịghọtara ya? Ime ihe ji wee mara instances niile atụ ndị a ka o wee ghọta ụdị nsọpụrụ a na-enye. O nwere nsọpụrụ a na-enyekwa n'obodo na-abịa okenye obodo. Ọ bụrụ na be anyị n'ọgụwa bụ the oldest n'obodo, obodo wee zukọ, anyị akwanyere ugwu dịka okenye, maka na ọ bụrụ gị mere onwe gị, mmụọ mere gị, ọ fe bụ nweta n'aka Chukwu. Ị mara ndị Igbo na-recognize na mmadụ bụrụ okenye, ihe ọ pụtara na the person is blessed na ọ nweta favor n'aka Chukwu. So ebute ọjị anwa, eburu ọjị ajeme na eke okenye na okenye anwa ebikwasị ọjị aka kwubie okwu. Ịghọtara ya? Mgbe okenye a mere ihe dị etu a, akwanyegoro ya ugwu. Ọ bụrụ worship ka a na-worship ya. O nwere ike ọ bụ ịgwa okwu imenatara ya si ya nna anyị, o wee sị gị ngwa si etu a mee, si etu a mee, onye ọbụla ekwe yororo m. A na-akwanyere ugwu maka okenye. Ọ bụ ọnya kpatara n'ala Igbo onye a bụ okenye na-ejide ọfọ okenye. O nwere ọfọ. Ọ bụrụ na be anyị taa na mbụrụ the oldest man na my own village Ezumere as a whole, ọ mụnwa ga-eji ọfọ Oraifite maka na Ezumere bụ okenye Oraifite. So onye ọbụla bụ the oldest person na Ezumere ga-eji ọfọ Oraifite as a whole. Ịghọtara ya? Ugwu a na-akwanyere aka ji ọfọ anwa, ji ọfọ obodo, ugwu buru nnukwu ibu. And ihe eji akwanyere ugwu ahụ because of what he represents. Nwere ihe na-aghọta? Ọ bụrụ worshiping at all. Ọ bụrụ worshiping. Elotara m mgbe m nọtụrụ Lagos obere, efu ndị okenye ha na-amasara n'ala. Ha na-amasara n'ala. A na-asịzi ya binie. Recognize God in respect. Ọ bụrụ worshiping. Nke a bụ ofu. Ka anyị banye na another stage of worshiping, another stage of another category
then the ranks of nsọpụrụ. The second stage, upon worshiping, the second stage at Nachekwa, come and on nsọpụrụ dị elu karịkwa nsọpụrụ nke ọzọ nke mbụ anyị kwuru maka ya. Nsọpụrụ nke ọzọ bụ nsọpụrụ ị na-enye mmadụ ibe gị. Ịghọtara ya? That is dulia. Bụ nsọpụrụ mmadụ na-enye mmadụ ibie mana onye akazie n'ọkwa dị elu. Then o nwere nsọpụrụ ọzọ a na-akpọ hyperdulia. Hyperdulia bụkwa nsọpụrụ mana ọkakwa nke akpọrọ dulia. Ịghọtara ya? Nsọpụrụ a bụ nsọpụrụ a na-enye ụmụ mmụọ, entities of powers. Once you are in their presence, you genuflect. You recognize the fact na ha bụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Ka mmakwalụ gị atụ. Ọ bụrụ na o nwere ihe unu na-eme n'obodo unu, ewee bụ na emere Mr. President invite. Ọ bụrụ na Mr. President abịawuro wee send ya maybe a minister, onye nnọchite anya ya ka ọ bịa na ya event, a ga-recognize ya nye standing ovation na ọ bụ onye nnọchite anya Mr. President na that event. The same way, ọ bụrụ na ebe Catholic, o nwere onye a na-akpọ Papa Nuncio, ọfịs ya dị na Lagos. Papa Nuncio bụ onye a na-akpọ onye nnọchite anya Pope na each country. So onye nnọchite anya Pope na Nigeria, the last time I checked, is Papa Nuncio. Onye a na-akpọ ya. That Papa Nuncio, the office here in Lagos. So mgbe ị na-ekene ya na-akwanyere ugwu, ọ na-anọchite ị na-akwanyere ugwu maka whom he represents. Ka ugoro maka nke mmadụ. Mana nke mmụọ ọzọ bụ the hyperdulia bụ o nwere ugwu ị na-akwanyere ụmụ mmụọ dịka ugwu ndị Igbo na-akwanyere ndị ichie. Yes, you respect them with reference. Yes, some can genuflect. Maka na ndị ichie a na-ekwu bụ ndị nna nna anyị ha that once lived here on earth and they have the life worthy of emulation, have lived fulfilled life. A celebrate ya ha mgbe ha bisi alụ ndụ wee banya n'ogige nke aṅụrị. Ọ bụrụ ndị ụka ha kpọọ paradise, mana Igbo spirituality we don't call paradise. Kama na enwere na ana mmụọ ebe ndị ichie na-anọ. Ebe ahụ bụ the highest point any matured human spirit can achieve. So you hope that no one is na decision making body. So all now the highest maturity any human spirit can achieve. And I call ndị ichie. So ndị ichie o nwere ugwu a na-akwanyere ha because na ha esonyebego na ndị nwe ọnụ na-ekwurunu. Ịghọtara ya? Ndị ụka kpọrọ ha the saints. Now, enwere other entities of powers. Ọ bụrụ na ụka ka nwere ụka mara ga-atụ iwe ghọta ihe na-ekwu. Mgbe anyị na-eje ụka ọbịa, okay, si wepụ the throne of divinity, the throne of God. Mgbe anyị na-eje ụka ọbịa, a ga-agwa gị na enwere the throne of the queen of heaven. Etu ndị Catholic si akpụ ya. Ha ruo at that level ahụ hirutabaru Virgin Maria. Then ha gwagwa gị na enwere the 24 elders. Na enwere the 24 elders. Gwa gị na enwere the 9 choirs of angels. Gwa gị na enwere principalities and powers. Gwa gị na enwere elders. Then gwawazie gị wee dịrịzie gbadatawazie. Gwawazie gị na enwere the throne of the saints and the angels. You know, going to have 9 choirs of angels. I go back in there with the cherubim, the seraphims, the thrones, then the angels and the archangels and the rest of them. Here in our categories, hangelo, ike di iche and level di iche. Man, Igbo spirituality, I am where Igbo spirituality, I am na enwelu ndị egede na ndị mbụ. Ya man, you go down with jambo.
ndị Igbo ma na-enwere ndị egede na ndị mbụ ịjụwana m ihe ndị egede na ndị mbụ mean. Yes, ịbata na ịmara ya bụ na eriri eri ọ bụrụ ya ka anyị bara ikuzi taa. Enwere ndị okenye, enwere ndị ichie na mmụọ n'etu Igbo si agụ, enwere ndị anịka ntana wee gbaratabazie, enwere ụmụ mmụọ n'ọgasị n'okwu mmụọ dị iche iche akpọrọ alụsị wee gbaratabazie down to ya chi ma aja na ma ntami Morocco. Ndị a niile bụ yes level of powers. Ndị a niile mkpọsịrị afa kịta ọ bụrụ ọda ụmụnne anyị ndị nọ n'ọda spiritual sets ha ga-agwa gị na I was got the throne of God Almighty na-enwere the primordial queen na-enwere the other realms gbaa ya ebido ịkpọsị afa mana etere ụgba etere ogiri ihe a na-achịkọwalụgo na-enwere layer by layer of spiritual forces. So in Igbo spirituality anyị nwere that layer by layer. Ọ ihe niile abụ ihe a na-asị gị chukwanda, chukwumada, chukwenda, chukwanda. Ịghọtara ya? In Igbo spirituality anyị kwenyere na enwere 4 cardinal points. Anyị agwa gị na enwere the fire element, na enwere the water element, na enwere the air element, na enwere the land element. Ihe a niile forces. Ịghọtara ya? Ndị a niile abụrụ Chukwu ka ha bụ. Ndị a niile bụ ndị angel nke Chukwu. Agwara gị na earthly ranks bụ prototype of what is happening in the spiritual realm. Na earthly governance etu esi wee bịa nwee Mr. President ọnọrọ na Aso Rock, then nwezie ma minister, accountant general, nwee ma PAMSEC, nwezie ma ndị governors, secretary generals, nwee ma governors, gbadata ma commissioners, gbadata to local government chairman, the councillors. Ndị a niile division of labor, the ranks of power of Mr. President. So n'ike Mr. President and Federal Republic, those ndị a mkpọrọ afa from minister down, they are there to serve the Mr. President agenda and to serve the public. So on n'ike of the Federal Republic as enshrined in the Constitution, n'ike Mr. President has a function. Then etu a ka Chukwu okike pụrụ ime ihe niile dịka nsi gwa gị na earthly distance governance will prototype of what is happening in the spiritual realm. Now Chukwu okike pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa nke nwere ike ịfụ anya. He is the unmovable mover. O nwere ihe ọbụla ike ọbụla mewuru ma eweziga ike Chukwu. Apart from ike Chukwu, all the entities of powers cannot function. Ịghọtara ya? Eweziga ike Chukwu, alụsị enwere ihe o mewu, ndị ichie enwere ihe o mewu, who the sense. Ụmụ mmụọ dị iche iche na-agagharị na-eme mma enwere nke ha mewu. God is the supreme head. Yes, all power flows from him. Eweziga ike enwere ihe ọbụla mmadụ mewu. So ụmụ entities of powers a bido na chi onye ụwa gị, bido na ndị ichie ma ụmụada ma ndị egede ma ndị mbụ, principalities and powers, ndị ichie, ndị anịka nta na ndị a niile, they cannot do anything without ike Chukwu. O nwere ihe ịghọtara? So in my teaching, akpọrọ m ndị a niile ndị anjelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. They are there to worship God. Their workings is for the glory of God Almighty. However, as they are working, they are coming in contact with human beings. So, mgbe ha na-arụ ọrụ ha na-abịa in contact with human beings. Ịghọtara ya? So, maka na eweziga ike Chukwu nwere ife ha mewu. So, ike niile ha na-dispense, ike niile ha na-radiate bụ n'ike Chukwu. Maka na Chukwu okike mmadụ ya enwewu direct access to God Almighty, whom everything is made possible. O nwere ihe ịghọta? So mbọsị m na-akọwara gbasara ike Chukwu, agwara m gị na ike Chukwu dị ka power source that
giant pole, giant this thing na na-esi from forest to forest, na-eburu ọkụ from Kaijidan to other states in Nigeria. That pole and a power source. You dare not tap current directly from that pole to your house. You know that? Mana, because of all that stepping down, then we best to low tension. Okay, na tap or by your house. Macaroni go to level. When we came, we make use of it. The God Almighty, he cannot have direct access to interact and see God one-on-one. You got that? Chukwu okike na-esi na ndanjele ya niile akpọsịrị aha. Ndanjele a na-enye aka butuo ikie maka na ihe eji wee tewe ha ka ha wee bụrụ intermediary. You got that? Ka ha bututu ike ka Chineke esizie n'aka ha wee na-dispense his powers. Maka na Chineke na-agbado okwu n'okwu mmụọ wee na-radiate his grace wee na-agwa ndị okwu, because ndị ya cannot withstand his power, raw power direct. So nsọpụrụ anyị na-enye ụmụ mmụọ ndị ichie, entities of powers, name them, ndị a ka a na-akpọ hyperdulia. Ị ghọtara ya? Ọ dị the same way etu ndị Catholic ya asị gị na ha anaghị efe Mary mana ha na-akwanyere ugwu. Ị ghọtara ya? Nsọpụrụ ndị agha ya asị gị na ha na-akwanyere Mary, ha na-akwanyere ndị saints ka a na-akpọ hyperdulia. O nwere ihe ịghọta? Then agbakọtazie n'ike a na-enye nsọpụrụ a na-enye Chukwu okike, nke a worship, nke a esigo na nsọpụrụ pụọ. Nsọpụrụ a na-enye Chineke ka a na-akpọ latria. Inugo ka language si weda latria. Ifuna na ọdịgo iche from dulia and hyperdulia. Nke Chukwu dịwado ọ Chukwu dị unmovable mover, onye a na-efe. N'ọdịnala Igbo anyị anaghị efe okwu mmụọ, anyị anaghị efe ndị ichie, anyị anaghị efe chi onye ụwa gị, anyị anaghị efe arụsị dị iche iche. Yes, we don't worship them. N'ọdịnala Igbo ọ bụrụ na efu m ka m na-ekpe ekpere, ihe m na-akụwara gị na anyị na-ayọ ihe dị etu a n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Anyị anaghị ayọ ma ọ bụ na-efe ndị mmiri, ma ọ bụ ndị anyanwụ, ma ọ bụ ndị ikuku, ma ọ bụ ndị aja. Anyị anaghị efe ha, kama na anyị na-akwanyere ha ugwu maka na anyị mara dị as intermediary. Ha nọ ka the entity of power. Chukwu okike na-agbado okwu na ha wee pass our information wee gozie anyị bụ ndị ya, maka na we can't stand the raw power of God Almighty direct. So if ha nọ as intermediaries. So mana onye ọdịnala Igbo na-efe bụ Chukwu okike pụrụ ime ihe niile. Forget about statues, carved image, ihe akpụrụ akpụ maọbụ ihe eserese. Ndị a niile bụ is a medium, that is ihe edebelu ka e wee na-elota the symbol. Is generally just a symbol ka e wee na-elota ike that symbol represent. Ka mmakwara gata maka gị wana ekwu maka ihe akpụrụ akpụ ama nnọọ nya ka ọ na-abụ unu lotara arụ na-asị n'ọdịnala efe alụsị. Ọ bụrụ eziokwu, whether ma ị na-efe ihe efe depend n'obi gị. Ije na book of Numbers, ị ga-afụ ebe ndị Jew megide ime ihe nji ekwu otu Bible, maka ụfọdụ ya sị dibịa ọ na-ekwu otu Bible. Yes, I was once a Bible scholar, so mma akọwala gị and ihe nji ekwu otu ugwu Bible bụ na m maara na 80% of my audience are once Christians, or na ha abịago across Bible in one way or the other. So mmesi n'ihe ịgba wee marụ atụ na akwụkwọ book of Numbers. Ebe si na agwọ malitere na-ata ụmụ ndị Juu, na-atagbusi ha maka ekweghị ekwe ha, maka nnupụ isi ha. Moses their leader wee yewa Chukwu okike kere ihe a ga-eme na ụmụ mmadụ na-anwụsịkwa. Chukwu okike wee sị ya Moses nya jee kpụọ agwọ. Yes, ihe yiri ihe anwa na-ata ha, ha jee kpụọ agwọ. Ha kpụcha agwọ a nya ha ngia ya n'elu osisi. Nke a bụ his commandment to you Moses. Na onye ọbụla nụrụ onu m
rube isi wee obey this commandment nyere gị wee n'anya rube isi wee n'anya na agwọ anyị kwụwarụ n'elu na onye a ga-adị healed. O nwere ihe ịghọta mgbe a kpụchara agwọ adebie ndị niile rubere isi mee ihe e kwuru n'anya na anya bụ agwọ anwa dị healed. O nwere ihe ịghọta. Are you saying na Chukwu Okike si akpụ n'ihe si efe n'ihe chikwazi si kpụọ? Ihe Chukwu Okike na-ekwu ihe a bụ na onye ọbụla nụrụ commandment ya maka na prophet ya has said ihe ọ pụtara na onye a rubere isi wee na-anya bụ ihe, mana onye a na-enye anya na anya bụ ihe anaghị ene anya na agwọ abụ n'ọnya nwa bụ Chukwu. Ọ na-erube isi maka what that agwọ represents, the power that agwọ represents bụ ike Chukwu. Ka Chukwu Okike wee gbakwasị ụkwụ na anya bụ agwọ akpụrụ akpụ wee radiate ya wee pass ya his blessings upon his people. So kedu ihe na-achọ ịkọwara gị? Etu anwa ka Chukwu Okike si agbakwasị ụkwụ n'ihe akpụrụ akpụ ma ọ bụ ihe eserese wee radiate his people, radiate his grace upon his people. Ka mmakwara gị atụ mgbe ụmụ Israel na-enwe problem with ndị obodo gbara ha okirikiri, Chukwu Okike sịrị ha ji eme igbe ọgbụgba ndụ na igbe ọgbụgba ndụ a one of the things dị n'ime ọgbụgba ndụ a bụ the 10 commandments. Wee gwa ha na m ga-abụrụ unu nna, na m ga na-echekwa unu n'aka ndị ilu unu, mana unu ga-emere m ihe unu ga-emere m unu ga-edebe iwu iri a na unu debe ha n'iwu iri a ya bụ terms and conditions na ya ga-abụrụ unu nna. Okwucha nke ahụ iwu iri a so n'ihe dị n'igbe ọgbụgba ndụ a. O wee sị ha kpọọ 2 cherub a na-akpọ cherub, daizi ihe akpụrụ akpụ na abụ oke na nwunye ka ha fesie onwe ha. Iso ihe akpụrụ akpụ so n'ihe dị n'ime igbe ọgbụgba ndụ nke e wee na-agbakwasị ụkwụ na ya bụ ihe akpụrụ akpụ na igbe ọgbụgba ndụ a wee nụọrọ ha ọgụ. So ndị Juu mgbe ọbụla ha jewere agha bụrụ igbe ọgbụgba ndụ anwa, Chineke na-esi n'igbe ọgbụgba ndụ anwa wee radiate ya ikie wee mee ka ha tụrụ ugo wee nwee mmeri. O nwere ihe ịghọta. So Chukwu Okike kwuru sị akpụrụ ihe abụrụ si akpụrụ ihe ka o minụrụ. Ihe o minụrụ bụ kefe na ihe ndị a akpụrụ asif na ha bụ Chukwu. Gị nwa na onwe gị bịa na be gị kpụọ ihu ya fada, ije na wedding home ị ga-afụ ya kpụọ ihu dị ya fada does not mean na ha na-efe dị ya nna. Ịbịa na obibi ya afụ picture of my late father, ọ bụrụ na nna efe ya kama ọ na-represent, ọ na-erotara m onye ọ bụ. Ịghọtara ya? So ihe ndị Igbo ji awa abịa n'okwu mmụọ onwe ihe akpụrụ akpụ maọbụ ihe atụrụ atụ maọbụ ihe eserese. Ihe a bụ the mind of human nwere ka esi wee build ya. Mgbe mmadụ nwere ihe mmadụ na-ene anya in front, ọ na-enye aka achịkọta obi mmadụ wee nye direction of purpose. So ihe eji wee dee that image ahụ ọ ga-eme gị na-ene anya towards that direction ka iwee ribe no focus. Example, ọ bụrụ na egota kịta weta image ya late father ma ọ nwanne gị mana gị na ya nọrọ nso iwee fụ image ya ọkwọ na-erotara gị nwanne gị anwa, the memories of nwanne gị anwa. Yes, all for that reason ka na ọ ji awa bịa n'ọdịnala Igbo akpọ ihe ọkpụkpụ. Nke mbụ na mmụọ na-agbakwasị ụkwụ, nke Chukwu na-agbakwasị ụkwụ n'ihe ọkpụkpụ a wee radiate ike. Nke abụọ na ihe ọkpụkpụ a kpụrụ na-erotara anyị ihe ha representịrị. Ihe anyị na-akwanyere ugwu ma ọ na-ejenefretịrị abụrụ ihe a akpụrụ akpụ maka na anyị ma onye kpụrụ ya, kama na ọ bụ ike na ọ bụ ihe anyị na ihe a akpụrụ akpụ na ihe o representịrị. Ka mmakwara ga-atụ ka ihe ji mata ihe wụ ihe akpụrụ akpụ uru ọ bara ihe o representịrị. Ịma na in Nigeria na every government office na-eje were foto Mr. Governor debe n'ebe anwa. Kedu ihe o representịrị? Ihe o representịrị that na na-ekwanyere ugwu maka na onye bụ aka na-achị steeti. Ọ bụrụ na na worship ya, ịghọtara ya? Do you know maka gị nwa na-asị nwaanyị anyị ji aba? Do you know na ọ bụrụ na ijego court ị na-apụta n'ihu court ebe anyị gba wọrụ his lordship the judge nọ there? You nwere idea? You are not worshiping the judge, kama maka n'ihi na ọkwa nọ na ya. Yes,
as a judge ka ị na-akwanyere ugwu. So ihe na-achọ ịkọwara gị ka m gwazie ihe worship, ihe wụ ikpere arụsị. Ihe wụ ikpere arụsị bụ ihe anwa maka na o nwere ebe Jizọs na-ekwu okwu na Baịbụl mana ka ha pụta atụ mana ihe na-achọ ịkọwara gị bụ na ihe ọ bụla ị fụrụ n'anya karịa Chukwu okike pụrụ ime ihe niile, ihe a ka ị na-worship. O nwere ihe ụfọdụ n'ime unu na-ege m ntị ime ihe ị na-worship. Ụfọdụ na-worship ego, ụfọdụ na-worship political position, ụfọdụ na-worship nwunye ha, ụfọdụ na-worship enyi ha nwaanyị. Maka na ndị Igbo na-atụ ilu si na meji maka na m fụrụ enyi nwaanyị n'anya wee ghọrọ ube edebere iyi. Ụfọdụ n'ime unu dị ready ime undo, do undo ka ọ bụrụ na o please his political gladiator, political mentor ya, ọ dị ready igbu mmadụ, political talks ka o wee fụ na nna ya ukwu nọ n'ọkwa. And they man that God Almighty gave condition and they instructed you never to kill fellow human being, and you went ahead and follow human being ka i wee please your political mentor. Oga, you are worshiping him. That your political mentor iji maka ya wee negara Chukwu anya wee je gbuo mmadụ nya ka ị na worship. Gị nwa ji maka ego nke ụwa je gbuo mmadụ, and ị mana Chukwu okike sịrị gị thou shall not kill, mana maka ihe ịfụnanya ifuru ego ije gbuo mmadụ, ego ka ị na worship. Gị nwa ji nwoke ji maka nwunye gị na-efuru nwunye gị n'anya je gbuo mmadụ, ọ nwunye oke na worship, vice versa. Ị ghọtara ya? So ihe ọbụla ịfụrụ n'anya ga-eme gị ka ị kọmiti ya ịfụrụ without enyeghị anya n'azụ, that thing ka ị na worship. Ị ma na o nwere ndị na worship ụta anụ ahụ. Ihe a ga-eme gị ka ị gaa against God's wish, nya ka ị na worship. So ọ na-abụ ekwu idol worshipers, ụfọdụ onye ụfọdụ akwa aka pilot debe ahụ na onwero nke ha mewu asị ka ọ bụ ihe bụ worship na ọ sị do not have another God before me. So enwere Chukwu ọzọ ị ga-ebubu ụzọ karịa Chukwu okike pụrụ ime ihe niile. Other gods in ordinary Igbo spirituality will respect the gods, but they will never take the position of God Almighty. As long as you get respect na your political mentor, as long as you get respect na your partner, but don't worship your partner to the extent that you will disobey God's mandate. He will fulfill on Kemba. You may to worship with go down. So you got to hear this and worship. So worship we have on the head of God. Oh, you can worship. So over in our worship we go or follow human being or material thing. More annual hobona. Ninu PC, we would you can worship. I Chicago. Manian Nacho and Koala Gabona. I go now. Here Nachikowala Gable. Nihabu Ibelalo Muhiabuna. It was a rope. Iobuni they pay attention to. Iobuni another instruction for. Kadia Chukwu Gepurimi Henina. Ihabuna Niwiki discard the God's commandment. Kiwe Menyabi here worship. So Unezinanya na won't do recognize the fact na Amadioha more wudo. More last. It was Angelun Kerchuku, entity of power. They brought yum. The mother boy just for me here. More my late father. Not to put it about now. What for you? Send down the brother. See what he did. Macarian, they near respect. Yes, respect is reciprocal. So, but then you acquire you. Mako, what do you do? Go on a more. Then, of course, him. Emoron and what I can. One walk in your body. Okay, I body dimbo. Efo na ni wata favor. Maka ihu gwa ya na akwa ya ka mmalụ ga. Ọ bụ na onwere nwatakịrị gị na-ebi na yard. Na ibi na face me and face you. Na-eme this particular nwatakịrị a. Ịbata ọfụ brother ọ bịa nara ga-akpa iji wee bata. Ọfụ ka isi wee were galọn ka ije gbata mmiri ọsọ brother weta mgbata mmiri. Ọ na-eme ụmụ ihe ndị a. O nwee ka esi wee pụta n'ụzọ. Wee fụ ebe ya na ndị mmadụ na-enwe problem ma ọ bụ ndị keke ma whatever. Ọkwa ya akwụsịsị achị bụ ụzọ kere problem. O wee sị nke a ihe egoro the case ọkwa eziokwu. Kedu ebe ta iji wee goro the case? Ihe iji goro that case ya bụ maka na nwatakịrị na-erube isi.
ịghọtara ya nọọ nwatakịrị na-erube isi dị afọ efu ya ka ọ nọ n'ọnọdụ maka isi ahụ ọ na-erubere gị ịgbatara ya ọsọ enyemaka ọkwa eziokwu mana ọ bụrụ na nwatakịrị na-aghọpụta n'ụtụtụ ọfụ gasị eda ọkpọ kim ọma atụpụrụ gị ọnụ ọma ekene gị ekene ụtụtụ nwatakịrị na-eto anyị pụta n'ụzọ ọfụ ebe ya na ndị mmadụ na-enwe ọgba aghara ọkwa ịgachi ike yes ọ ihe na-eme so ihe anyị ji recognize ndị anjelu nke Chukwu ụmụ mmụọ dị iche iche bụ anyị na-akpọ ya ibuild personal relation to me ihe ọdịnala na-eme why anyị ji recognize ụmụ mmụọ ndị a niile we are building personal relations ga-eme mgbe ọbụla ha fụrụ anyị ka anyị nọ na challenging times ha gbatara anyị ọsọ enyemaka dịka gị nwa na onwe gị jere summit quotation na Abuja mana o nwere nwanna gị ma ọ bụ friend gị wu minista ịma ọfisi ya enu jee summit ya quotation of contract quotation sorry bụ aha gị maka na ọ bụrụ na iwe onye ghọtara how things work ị kwesịrị ime mgbe ị na-abịa na Abuja ịsọmit ya quotation to Minister of Work Minister of Works now Minister of Works ahụ ị na-achọ ịsọmitri ya quotation maka contract ị na-achọ while ejighị nwoke ma ọ bụ friend gị ma onye bụ ụlọ wuo Minister of Transport ọ bụrụ na ịghọta how things work ihe ị ga-eme bụ ijekwue nwanna gị na-ekenecha isi a nwanna na ọgwụkwanụ quotation ị chọrọ iwejelu ịsọmit na Ministry of Works ya biko na ị chọrọ ka o tiiri gị arụ na ọ bụrụ na o tiiri gị arụ na iwu nta ya bụ kọntraktị na o nwere ihe a ga-enye ya bụ elekọntị ọba ịghọtara ya na o nwere ihe iyi enye ihe imelụ gosiri nke mbụ na ịkwanyere ugwu nke ịbụa ekene nwoke na nwaanyị na-agwa akịrị ike adịghị agwọta ọzọ kwa eziokwu ugwu ahụ iji ekwanyere ya n'ọfịs wee gwa ya na o nwere ihe iwetara nwere ike mgbe imechazi ya naba ma ọ bụ ozugbo anwa ọkpọrọ ụsị gị ngwa ka eje n'ọfịs Ministry of Works ọrụ ebe ọsị ya Mr. my fellow colleague minista na onye a nwanne ya nwoke ka ọ bụ biko onwe aka ọ bụla ị ga-enyere ka ịfụ na ihe o ji maka ya bịa na-agara ntịrị ya na ị nwere interest na that quotation o wetara nke bụ eziokwu mụ ị mara na ịma mmadụ amaka ị mara ihe na-achọ na Sokoto dị na Sokoto mana ọ bụrụ na ime ya ignore sorry bụ aha gị etu ahụ o si eme na mmadụ ka o si eme na mmụọ so those ndị anjelu nke Chukwu kpọọ dem Ogwugwu Amadioha Udo Ụlasị na ndị a niile na ndị ichie ihe anyị na-eme ewu anyị na-ebuild personal relation so that ka ha tinyere anyị aka wee buru anyị ya anyị wee bugara Chukwu ịghọtara ya ihe anwa ndị sent na ndị na Virgin Maria ndị Katọlik pụtara nọ na alụlụ ha all the same thing ka Amadioha na Udo nọ n'akwari ọgbụgbọ na ndị ichie na-alụrụ anyị o nwere ihe ịghọta ka anyị kwụsị ebe a so anyị adara efe ụmụ mmụọ anyị adara efe ha maka na anyị ma na ha bụrụ Chukwu kama na ọ bụ n'ike Chukwu ka ha ji alụ ọrụ ka anyị kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi send alụ m meseji na WhatsApp 0805 78 37672 I repeat 0805 78 37672 ma ọkwa 0813 8243 871 I repeat 0813 8243 871 n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu ma nwoke ma nwaanyị akwụkwọ m okwu ngọzi n'isi ndị Friends of the Temple yana n'isi ndị Children of the Temple a sị m na ọmaka ga-emere ụnụ a sị m na akakaka ya mụ na jijiji ya mụ osisi fụrụ ụnụ na-atụ ufere atụm ufere agbapụziri ọnụ ya si n'ukwu bụọ ya n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu a sịrị m na ọ bụrụ na ọnwụ egburu oji eji wee chụọ aja na-emecha na ọya ekwu ome udo dịrị ụnụ.
Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Mwachukwu Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nigo, precisely. Okay, to start with, I would say thank you for using that word, beautiful. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed them. I happen to be one of 3 executive directors in Framework Architecture. Framework Architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay, Framework Architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors, and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environment associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay, to reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. I mean, any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070 64 65 24 51. I repeat, 070 64 65 24 51. Or you can also contact us through our email address, frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you.
Yeah, good morning, viewers all over the world. My names are Ogbuefi Eze-Ana Rifte. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Ordinance, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo. Our altars, Igbo spirituality, we have altars no kumodi teacher, like Okwedo, Okulasi, Okumodi teacher, even the same thing with the one that is in your village. Place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship, for him, he is not in support. So I'm here today to react to some of such comments. That look, world over, every spiritual movement, they are all reforming. Let me draw your attention to Catholic faith. There is what they call Vatican I. During Vatican I era, the priest, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, Catholic they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. We face the altar, back people. Anytime we want to give blessing, like Dominus Vobiscum, you will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means Asekuya et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things, and the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India. Like modern temples. So there was so many reforms. So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka and rest of them, many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard. Because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix.
Why the Anglican, exterior of Anglican and Catholic look alike, right? But there is different because in Anglican, you will only see a cross, you will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinana to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contested, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your children and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things. And even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sect and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Ghanaian religion. Look at it. You see it and watch the next video. You will see watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see everything. The environment is nice and very conducive, so that everybody will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Pụrụ Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs. Those worship songs, the only thing is that we recognize Chukwu. We don't recognize Jesus. That is the third difference. So, and if you look inside our interior of place of worship, you will see our Nzu is there. Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because you will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, you still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day. You know your match of you are chilling to enjoy our
ihe ọma ga-enwere n'orie, ihe ọma ga-enwere n'afọ, ihe ọma ga-enwere n'akwọ, ihe ọma ga-enwere n'ụbọchị niile nke ndụ unu. Dịka isoro ekwe bata, ihe ọma ga-emerere gị, ihe ọma ga-emere gị. Chineke mere gị ihe ọma, Chineke awara gị ụzọ. Ihe ọma bụ ihe ị na-achọ, Chineke agọziela gị. Chineke gọzie gị, Chineke ma gị ụzụ. Ụzụ bụ ihe ọma ga-emerere gị. Ụzụ bụ mmepe ụzọ ga-edere gị. Ihe ọbụla bụ ihe ị na-achọ bụ ma Chineke mezuru gị. Chineke gọzie gị, Chineke mere gị mma.